Iwu gbasara ala na Naịjirịa enweghị mgbe o ji wee kepụta ndị mmadụ abụghị ụmụafọ Naịjirịa inwe ala n'ala Naịjirịa mana agago n'iru ịnụ akụkọ dịgasị iche iche gbasara edewu dị otu ha site n'aka ụlọ ọrụ dịgasị iche iche na-emepụta erimeri dị iche iche bụ ndị mba ofesi nakwa etu ha si wee na-ada iwu ịgbasa usoro nkwekọrịta mbinye aka ha nwere ma bụrụ nke na-emebisi obodo dịgasị n'ala Naịjirịa. Ọtụtụ n'ime ụlọ ọrụ ndị a dịka otu Civil Society Organization Friends of Earth FOE si wee kwu na alụ ọrụ na-ene ya n'azụ na-ene onye ọbụla anya n'ihu na-atụle ya ụdị mmetụta ahụike ihe ndị ahụ ha na-eme na-enwe n'ebe ndị bi n'obodo ndị ahụ ha na-alụ ọrụ nọ. Onye nta akụkọ ABS na Abuja bụ Princess Ejide kọrọ akụkọ a n'uju. Ndị otu ahụ jiri kpọkuo ndị omeiwu ECOWAS na gọọmenti ebe niile ka ha jide ndị ụlọọrụ si mba ọzọ na ndị ụgwọ ego maka mkpamkpa ụlọọrụ fa na-akpa n'obodo dị iche iche. Ndị otu ahụ bụ onye nhazi ọhịa iche iche nke otu ahụ bụ Rita Ụwaka ka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'akụkụ oge ha gosisiri ndị omebe iwu ECOWAS ihe ngosi ha na Abuja, kwuru na ebe ndị a na-ewu ugbo ha adịghị emezi nri n'ihi na kemikal emebisigo ana obodo ahụ. Ọ gụrụ ụfọdụ mmetụta na-ezighị ezi ụlọọrụ ndị a na-emetụ obodo ha dị na ya, nke gụnyere ịgbakpọsị oke ọhịa, ịchụpụ ndị obodo na befa, imebi otu ndị obodo si akọ nri, ịzọkọla na ndị obodo, ịnapụ ikike ndị ọrụ na ọtụtụ ajọ ife ndị ọzọ ga. Dịka onye ọrụ mmepe na-adịgide nke otu ahụ sitere Liberia, Richard Sam siri kwuo, ndị ụlọọrụ a kwesịrị ịkọwalụ ndị ha na-ebido ụlọọrụ fa na obodo fa ulu na ọghọm dị na ya bụ ije ha ji abịa ma nwee nsọpụrụ n'ebe iwu obodo ndị ahụ dị. O kwuru na ndị omeiwu ECOWAS na gọọmenti kwesịrị ime iwu dịbụnụ maọbụ nke ọfụ ka o siwanye ike ka e wee zọpụta ndị obodo dị iche iche. Ndị ọzọ kwuru okwu n'ebe ahụ gụnyere Gladys Ụzọigwe, onye si obodo Enuola dị na Rivers Steeti, bụ onye ya na ndị ụlọọrụ a nwere mmekọrịta iru na iru. Osote onye isi nlitụrụ atọ nke otu ahụ, Mariam Orowuye, na ọtụtụ ndị ọzọ ga gụgasịrị ajọ ife ndị obodo ndị ụlọọrụ ndị a dị n'imefa na-afụgasị ma kpọọ oku ka e nwee iwu ga-agbanwe ọnọdụ. Site na Abuja, Princess Ejide, akụkọ ụwa ABS.